makes the difference. Just they embarrass me, oh. I like it, oh. I like the way you they lead me, oh. Promotion everywhere, contract everywhere, plenty money everywhere. Cause you they lead me every day. I say I like it, oh. I like the way you they lead me, oh. China Dubo, Dubo Dubo, China, you are taking me higher. Jesus, you never leave me nor forsake me. China Dubo Dubo Dubo, China Dubo Dubo Dubo, Jesus, you are taking me higher. Jesus, Jesus, my life is for your glory.
Your son, Uchenna Ukeji, who has fallen asleep in Christ, may rejoice to rise again through me, who lives and rests within the unity of the Holy Spirit, God, forever and ever. Amen. Isi nke isii amaokwu nke iri na abụọ na isi nke asaa malitere amaokwu nke mbụ ruo na nke ise na nke asatọ. Onye maara ihe dị mma maka mmadụ n'ụbọchị ole na ole nke ndụ a, ya bụ ihe nkịtị na-agafe ego. Onye ga-agwa mmadụ ihe ga-adị n'okpuru anyanwụ mgbe ọ nọghịkwa n'ụwa? Ezi aha ka mma karịa budeghị oke ọnụ ahịa. Ụbọchị ọnwụ ka mma karịa ụbọchị ọmụmụ mmadụ. Ọ ka mma ije ebe a na-eru uru karịa ije ebe a na-eri eriri, n'ihi na ọnwụ bụ njedebe mmadụ niile, nke na ndị ndụ kwesịrị ibi ya n'uche. Iru uru ka ịchị ọchị mma, n'ihi na ihe ụtọ ọchị na-enyere uche aka. Obi onye maara ihe dị n'ụlọ uru, ma obi onye nzuzu dị n'ụlọ oriri na ọchị. Ọ ka mma ige ntị na mba onye maara ihe karịa ukwe ndị nzuzu. Njedebe ihe ọbụla ka mbido ya mma, onye na-eme njem ka onye ngala mma. Okwu nke osebo ụwa. Iwe bụ onye nche m,
Sure, I'm good. This is how you go.
Uchenna, we make our prayer through Christ
Uchenna Ukeji Ikwelle ebe chọrọ ya na mmadụ n'oyiyi ọnwụ ya mee ka anyị na-abụrụ otu na mbido ọnwụ ya. Ọ gwara na ndị ọzọ nwụrụ anwụ na-ege iwu biko ebe anyị na-ewere. Anyị na-eme anyị nyere anyị gosiri ndị nkuzi ma anyị na-ekọzi na-ekeji na kọmishọ na-ekọzi ndị apọsụ na-ekọzi ndị nsọ niile nwere nchegbu kemgbe ụwa ụwa ekele n'ebighị ka anyị sokwa n'elu igwe si na Jesu Kristi mmadụ.
were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-ata ịghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, ekwela na njọ anyị ga kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụ ụwa dị n'ụlọ mgbe niile. Uchenna Ukeji may come to the kingdom of Christ, who lives and reigns forever and ever. Amen.
Those were
Ugonnia, Uchenna Ukeji Ikwelle. When I look at Oraukwu, I already was going to call Ugonnia. Here, I don't let them. When they can see a parish priest, and the choir, and the sister. Monday said, Valerian, a table not video or humans with 4 days. Could even in the one for I said, when I said, no, we get up with them, I got up at your phone. Later on, we come on. Oh, there is my dinner never is one up with that. I'll give you for you. Some make it on. When I was I want to hear the document online of Vienna. I want to hear I am very good with you, please. We go on doing a whole lot of alone. So why not that they was it? Keep out of the child, right? You think the delivery. So now, I'm with you, I'm with you. The bone of movement and all bone. trendybeats.com. Yeah.
ọma ebulite ụzọ atụba eze nke ufe aṅụrụ aṅụrụ ndụ amama amasị amasị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada ọkaka kebi n'igwe mmalite n'ọgwụ ugwu ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ ọkaka me mmalite n'ọgwụ ugwu imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye ọma onye eze draw me nearer, my God. Draw me nearer today. Jesus, my source every day. Father, draw me nearer. I pray. Draw me nearer today. Omewo ya, Jehovah Jireh, omewo ya. Abụ m ihe mbụ omewo ya n'oge ya Jehova omewo ya n'oge ya Thou art worthy, worthy, O Lord, and power, all things are for the pressure they are created. otu ọsọ ruo ame Jesus spoke, ihe sọrọ akwube Jesus spoke, nwana ya eze ụwa nọ n'ime ya. ewo Aga m ahapụ ya, aga m ahapụ Jizọs, Jizọs spoke. enwere m onye na-edu m ije ị nwere onye na-edu gị ije enwere m onye na-edu m ije naanị Jizọs na-edu m na-aga Enwere m onye na-edu m ije, enwere m onye na-edu m ije, enwere m onye na-edu m ije, naanị Jizọs na-edu m aga. Ibu chi m ibu chi m ibu chi anya m ji ahụ ụzọ agada gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke m dị nsọ ahịa hụrụ ọkụ ma uhie enweghị ọkụ ọ gịnị ka m ga-eji tụọra gị zoro gị aga m akpụ isi
aka anyị na Chukwuma anyị ji uru mana ọ bụ n'obi aṅụrị dịka ụmụnne na ụmụ gị wee bịa n'obi gị nke nwanne anyị nwoke bụ Uche Michael. Anyị zukọrọ maka na ndụ ya metụrụ anyị nya ka ọnwa ya ji wee metụ anyị. Ọ na-ewute anyị maka na anyị bụ mmadụ, mana anyị na-enye gị ekele maka ezigbo ndụ o biri. Anyị niile bịara ka anyị gbaa akaebe maka ndụ n'ụwa, wee na-ekele gị maka mmetụta dị etu a, ọrụ niile iji eweru n'etiti anyị n'eziere anyị na mgbede n'ụwa. Ife niile anyị ga-eme bụ ihe ndị ga-enye aka mee ka nwanne anyị nwoke na-enye anyị zuo ike na ndokwa nwa aṅụrị ahụ ikwere ndị kwere na gị nkwa n'aha Jizọs. Gọzie ezinụlọ nke ọ hapụrụ, gọzie ụmụnne ya, gọzie ndị enyi ya niile, ọkachasị ndị ya na ya na-emekọ ihe n'ụzọ pụrụ iche, biznes partners ya, ndị ọ na-enyere aka na nwere obi ọma. Nye ha niile obi siri ike ka ha ga-eji wee ma na ife ọma anara agwụ agwụ, na ọnwụ nke nwanne anyị nwoke ka metụ ha ugbu a karịa mgbe ọ dị ndụ. N'ezere anyị niile aka inwe m ezigbo ndụ n'ụwa. Ihe ndị a bụ ekpere anyị si na Kristi nwere anyị. Gọzie ọjị niile, ife niile ezinụlọ anụwa ga-eweta, ka ha zụọ arụ anyị, gbasie mkpụrụ obi anyị ike si na Kristi dị nwere anyị. Gọzie mmadụ niile bịara ebe a, bụ onye ọbụla ga-ana na be ya, ka o were obi aṅụrị na ịfụnanya wee na-agbasa ozi ọma nke ndụ nwanne anyị nwoke. Ka ngọzi anụnwa wee rute ọtụtụ ndị mmadụ si na Kristi dị nwere anyị. Onye nwe anyị nọnyere ya bụ ka Chukwu ji ike niile gọzie Nna na Nwa na Mmụọ Nsọ. Bido dịrị unu. There are heights of joy that I may not reach till I rest in peace with Thee. Draw me nearer, nearer, blessed Lord, to the cross where Thou hast died. Draw me nearer, blessed Lord, to the precious bleeding side. Ọ bụ na m na-enye ọnwụ eme. Ọ bụ na ọnwụ na-ekwu bifo ọbụ. Ụmụ m ụfọdụ na-ahụ na-achị ya. Eji m ebuo n'aka. M na-achọ nchi ọnwụ. Ma nwa dị n'ọya fụrụ. Chineke na mbụrụ dị na ndụkwa. Anyị nwere ebe nyere ekele nwanne m nwoke ebele. The blessings He brought from has done.
Valerian Parish. I know all said the number one is Ezeugonnia Kai. I was Tiger on Yeri and Tata. I got what you bad. Yes, so but I ask I'm going to speak and do one. Amen. I don't know what you're able to. I know say that's even if we didn't just come also. Yes, even. Akpaka anaha echi ajado echi oye ni egworo buru ajado sai na say ya dibe mana ebere anyị na-ezuru na bụrụ ọzọ agaghị emezu. Ebuchia anyị na-ekele iwu dị maka amara afọ After Chairman Zembate. Okay. After kedu ka o si gbatakwu n'ụbọchị taa? Obi adịghị mma. Amịrị wisi oge. Ọ na-ebe mụ na-ekwu na end of the year party, end of the year meeting. Okay, what's in Canada? So nobody is happy. Something happened in me when I gave my life to Jesus. Chief, I like a football. I'm all Sunday. I don't say it no. Not singing, do not walk or walk in. I don't feel it now, I don't know. The double edge. Oh, yeah, I don't know. Yeah, but they are here. They are at the I like it. living at here. Living at here. I don't know. I
anyị na-asụ nnọọ. Ka m chọrọ ime amaala enyi ya nọ n'ọfịs. Ka anyị na-ene anya ka anyị na-ekene nwaada. Yes, Nwaada pụrụ efu. nnukwu nwaada. Ọnụ na-eli eli adịgo kọmiti. Ịghọtago. Ọnụ. Anyị sịrị nnọọ. Anyị na-ekele ndị na-esi nri. Onye anyị fụ na-akwadoro ihe akwado. Ihe anyị na-agwa bụ ife a na-agụ ebe ọ na-adị ọ na-aka akọ n'ebe ọ na-adị. Ego ọnụ nke anyị na-ekele gị ọhịa Akpaka anyị bịara ọbụghị ọrụ ka anyị na-akwalite ezinụlọ na ndị ọgọ Ọ bụrụ na ọ ga-enye hotelu ọ bụrụ na etinyere ego etinyere ekpere agbanwekworo ole ụlọ abịa dị ọra mma jere na ọkọ na-ebe ọ na-ebe ọ na-ekworo ole anyị jere onye ọkpọ sacrifice na-ebe na-ebe anyị ga-ele ndị ihe anyị na-agwa Igwe ezigbo ọgọ anyị na-anọ ire ezinụlọ a oge ọbụla ọ ga-adịrị gị mgbe ihe ọma ya emebeghị anyị abịa ekwere onye iwu kedu ihe anyị ji eme ebe anyị lụzuru dimkpa mmadụ na-akabaghị aka 58 years so biko otu ọbụla o siri dị anyị ga-eje ụmụ nwaanyị ka anyị nwee ike n'okwu ndụmọdụ ka ha nwee ike dụọ anyị ọdụ ogologo okwu adịghị taata a na ogologo okwu da ya ekwuru okwu a na oz gbara 105 anụcha ọka ya larụ ebe anyị larụ but unfortunately esi otu o siri dị dịka onye ọbụla na-ebe akwa ebezina Chineke ka ihe niile dị n'aka mgbakwuo. Praise the Lord. Hallelujah. Our Lord is good all the time. Saint Valerian, Saint Valerian, Saint Valerian, Saint Basil, Saint Basil, the great Nambu Ejimogela. Amen. Amen. Our Lord is good. Our Lord is good. Hello. Our Lord is good. All the time. Ụmụnne m n'ime Chineke. Anyị bụ ndị St. Basil the Great. Anyị na nwanne anyị nwoke bụ OZ nọ the same community. Onye mere anyị ji nọ n'ebe a n'abalị a. N'eziokwu ihe mere n'ezinụlọ a wutere ezinụlọ a mana n'aka nke ọzọ o wutere anyị karịa maka n'eziokwu nwanne anyị nwoke bụ OZ bụ onye eji ihe na St. Basil. Ọ bụ ya mere anyị ji nọ n'ebe a n'ụbọchị taa
mana ihe ji kwule ebe a na-awa bụ ka anyị chetala onwe anyị na n'eziokwu na oze ka nọrọzi taa. Ofu bụ na-asị ebe n'ala ụlọ ọmụdana Jizọs ga-agbọrọ dị nsọ wee jee arapụo ụwa n'azụ ebe obibi bụ eluigwe. Amen. Anyị chọrọ ka anyị were ohere a wee chetara mmadụ niile n'ebe a n'ụwa a abụrụ ebe obibi. Ihe mere n'ụbọchị taa bụ ihe a chọrọ dịka anyị na-enwe mwute na nwanne anyị oze rapụ, ka anyị nwee ike na-ajụkwa onwe anyị sị, if I live today, where will I spend my eternity? Ọ bụrụ na m arapụ n'ụbọchị taa, ebe ka m ga-spend my eternity? Ọ bụ ihe anyị chọrọ ka anyị were aka na n'ụbọchị taa. Na mbụ, nwata na-anwụ anwụ, okenye na-anwụ anwụ, onye ka nka na-anwụ anwụ, kama na o nwere one thing dị significant. Ihe dị mkpa ebe a bụ, when you die, where are you going to spend your eternity? That is the question here. Ebe a na-agwa ya n'ụbọchị taa, when you are doing anything in this life, remember that one day that you must leave this earth. Ife ọbụla ị na-eme, ikpe ego amaka, ego malụ mma. Maka na nwere ihe mmadụ na-eme without money, which everybody knew. Mana in the same time, ka ị na-akpanye ebe ego, ka uche gị dị ya. Ka ị na-eme ihe ọbụla ị na-eme na ndụ a, ka uche gị dị ya. Negodu nwanne ya nwoke bụ OZ. He never knew that he will not be alive today. Ọ bụ etu a ka ọ ga-adị anyị. So n'ihe niile dịka ụmụ Chukwu ka anyị na-anya na ndụ anyị. Ụdị ndụ ị na-ebi ọ bụ niile ya sa said earlier. Nwa 4 na-anwụ, nwa 2 years na-anwụ, nwa 3 years na-anwụ, onye ka n'ụka na-anwụ, a young lady na-anwụ. Ndị Igbo aba n'afa ba so many things n'afa. Ọnwa mara ife ọ bụ, ọnwa enwere egwu, so many ihe banyere ọnwụ ndị Igbo ji wee ba afa. But yet, afa niile aba, ị ga-ajụ onwe gị, o nwere ife afa kụziri gị? O nwere ihe ịmụtara ya? Ọ bụ nwanne ya nwoke n'ụbọchị n'anya nke mmadụ, nke bụ eziokwu, ọnwa elubeghị, asịmasị. Enwere anya mmadụ lee, ọnwa elubeghị, because I can do 80 years, ọnwa do 8, ọnwa do 90, ọnwa do 100 and above, they are alive. He's only 50 something. Ọ bụ nwoke na-akwa akwa nwaanyị, ọ ma ebe nwunye ya nọ ọzọ, ọ marazi ebe nwunye ya nọ. Ụmụ ihe a bụ ihe o kwesịrị na ihe ọ bụla mmadụ na-eme na ndụ a ka ọ na-echete n'ihu, ka ọ na-echete na eventually one day, not 2 days, we must leave this earth. Ọ bụ na ụdị ọzọ na-abata gị n'ime, ịma mmegide mmadụ ibe gị. Ife ọjọọ, ị na-agbalị ife ọjọọ ọzọ. Ihe eji nọ n'ebe a n'abalị a, ọ bụ mwute anyị nwere. O nwere ndị a na-eji ije abalị, mana ọ nwere onye ga-abịa ife mee, isi n'eziokwu na ị na-eji ije abalị ma n'ihi eje nke a, Chineke ekwukwara ka ị daa ada n'ụzọ. Lo and behold, Imanda, because ụdị ọnwa bụ ọnwụ mwute. Mana ihe anyị na-agwa nwaanyị n'ụbọchị taa, ka ọnwa abụla a lesson to us. Anyị na-anya na ndụ anyị, maka here is not a permanent place. Anyị na-asị ka ị na-eme etu a, ka ọ dịla anyị iche na nwa n'aha Jizọs. Thank you, Jesus. Thank you, my Lord. I mere dị mma, I mere dị mma, I mere dị mma. Onye ọma n'ụtụtụ o, onye ọma n'ehihie o, onye ọma n'abalị ma.
imere dị mma. Anyị nwere ike si kedu nke bụkwa na ihe o mere dị mma. Ọ bụrụ na nne nọ na mmechi, ọ bụrụ na anyị jee n'akwụkwọ Thessalonians 5 verse 16, 17 to 18. 16 say, be happy always. 17 say, be prayerful always. 18 say, glorify my name in all circumstances, including that and Ebaba. So when we have just about 1 minute. Ana m etuga n'olihe n'olihe n'olini. Ana m etuga akụ mgbawara ụgbọ. Ọmama mma zuru arụ. Anyị na-asị ka ekene dịrị gị n'ihe niile n'aha Jizọs. Anyị na-ayọkwa adịghị ike anyị n'eziokwu anyị ezuru oke. Gbala adịghị ike anyị n'ụdị ọbụla. Ezinụlọ niile n'ebe a ka anyị na-eche gị n'iru Jesu. Ebe ọ bụla esi gbasu gị wee na-asị ka iwe gị n'ọkụ dajụọ n'aha Jizọs. N'ụdị pụrụ iche anyị na-ebute ezinụlọ OZ na-enyefere aka nsọ gị. Akwụkwọ nsọ si na ihe ọbụla etinyere n'aka Chineke, ọ sị na ọ naghị eru ure ma ọ bụ gbaa ncheta. Onye nsọ omume welu m ezinụlọ a nyefee gị n'aka. Ana m anya ka abụọ onye niile dị n'ahụ Jesu mepee. Dịka ọ na-emepe ka ndị ewere ezinụlọ na-asọnye ndị ya. Wee na-asị ka ọbara nke si na abụọ onye a bata. Ka ọ bụgide ezinụlọ a n'aha Jizọs. Karịsịa na mmemme niile a ga-eme, there will be no bad record. The word of God says, what I hear you ask in my name, I will do. I also see that the prophet that the angel took a prophet Ezekiel to the valley of dry bones. Or say, mortal man, or say, can these dry bones live again? Or say, sovereign Lord, only you can answer it. Or say, I speak to the dry bone. I am speaking as a child of God. I am speaking with authority given to me as a child, that there will be no bad record. Amen. In the name of Jesus Christ. There will be no bad record. In the name of Jesus. There will be jolly mercy. There will be no bad news. In the name of Jesus. Everyone in me, this very merciful God. Something contrary to what I'm saying. I'm saying, you now, Jesus. That person will not exist again until the day of judgment. In the name of Jesus. Let them be healing. I speak healing. Because you are here today, you are privileged. There will be testimony in your life. In the name of Jesus Christ. So shall it be in Jesus' name. I cover everybody in the blood of Jesus Christ. Everybody in the blood of Jesus Christ. Your various families in the blood of Jesus Christ. In Jesus' good name we pray. Put your hands together for the Lord. Ukeji. Anyị na-ekele nnukwu nwanne anyị nwoke Chimbalonzi, onye nọ n'isi nke ezinụlọ ọnụwa na ịnabata anyị niile. Anyị na-ekelezi ndị enyi na ndị ikwu na ibe. Ekpere niile emegoro n'isi anyị niile, nke anyị niile jikọziri na-ekpe n'isi nwanne anyị nwoke. Anyị kwuru na maasị na oru ha na be Chineke onwezi ifuru dị ya. Mana anyị ka ga na-ekpe na-aga na-ayọsụ Chukwu. Achọrọ m iripiti ihe m kwuru n'ụlọ ụka. If you miss OZ too much, find out that gap. Kabaru ka ime gịnị? Ka imechie. Mmanya OZ na-eme ọfụma, ị na-eme isi gị taa. Kabaru ka ime gịnị? Ka imechie. You can do it. Ka ọ na-agha ga-emenwe. Ọ challenge ndụ ya na ndụ onye biri ezigbo ndụ na-enye anyị. Na ezigbo ihe ahụ o mere
na anyị ga-emenwu ya ọ ya ga-eme na ọ ga-enwe aṅụrị ma na ọ hapụrụ ndị mmadụ. Chukwu ga-agọzi anyị n'aha Jizọs. Chukwu ga-agọzi anyị n'aha Jizọs. Na ndị ga-afụ na anyị mebie nkịta anyị fụ na aṅụrị ga na-abawanye. Ifu na OZ would have affected much more people than nkịta ọ nwụrụ anwụ da mgbe o mere gịnị mgbe ọ dị ndụ. Etu ọ dị na ndụ Jesu Kristi. Mgbe ọ dị ndụ ụfọdụ na-akpụ ya ọnụ ọnụ. O nwere ihe o mere dị ụfọdụ mma. Until o mee gịnị? Until ọ nwụọ. Ndị mmadụ wee na-asị ọ bụkwa na onye a nọ, ọ bụkwa na anyị ma. Mana anyị nọ, anyị amarago kịta, we can do better. Ka Chineke gọzie anyị niile n'aha Jizọs. So ndị Sembasi daalụ, ndị enyi niile daalụ, ndị ikwu na ibe daalụ, udo dịrị unu. Anyị zie ngọzi onye nwe anyị nọnyere unu. Chukwu na ụmụ gị anyị niile ji obi nwanne na ịfụnanya wee bịa ka isi nwanne anyị nwoke gaa nke ọma. Gị nwa kere ya, ọ bụrụ anyị nwa, ọ gị nwa tụọ alụ oke ya. Anyị niile nọ ebe a wee na-ekwupụta na ọ chọpụtara onye nke i nyere ya were ya rụọ ọrụ. Anyị na-enye ekele maka ya. Anyị na-ayọzi gị ka i nyere ya aka si n'ekpere anyị dubata ya n'obi gị na Paradaịs, ebe aṅụrị na-enweghị ngwụcha dị n'aha Jizọs. Anyị na-ayọzi gị n'isi anyị niile ka dị ndụ ka inye anyị amara nke ịṅomi ezigbo ndụ ya anụnwa, ka ịfụnanya, ka udo, ka agamniru, ka ndozi, ka ngọzi wee si na ndụ nke anyị nụnwa fọrọnụ wee rute ọtụtụ ndị mmadụ. Ihe ndị a ka anyị na-ayọ si na Kristi nwe naanị. Dunazie onye ọbụla na be ya, gbaa anyị ume na okwukwe anyị nwere, ekwekwara ka anyị tụfuo ya. Okwukwe a ga-eduruzi anyị ka anyị ga-afụ nwanne anyị n'ikpeazụ n'ala eze gị. Ihe ndị a bụ ekpere anyị si na Kristi nwe naanị. Nye ezumike ebighị ebi onye nwe anyị. Nye ezumike ebighị ebi onye nwe anyị. Nye ezumike ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi Chief Michael Uchenna Ukeji na mkpụrụ obi niile kwenụ gara aga ka o zuru ike na ndokwa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chineke ji ike niile gọzie unu, ka o chekwaba na-edu unu ugbu a na mgbe niile. Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Akpaka niile, Valerian, Church, Akpaka ha kwara OZ na Akpaka ka a na-akpọ Vigil aka ga-akọ n'ụlọ ka ezi ekpere kwuo okwu na ndị be kelekọ ndị mmadụ na nsonye ihe ha ndị ahụ. This is the beginning of ụmụozu on 8th ọzie Vigil ya nọ Oraukwu wee kie followed by Parish atangiri mma esi aje nke ọma. Ozi ebido ezigbo mmadụ, ezigbo enyi nwoke ka ụlọ ya dị n'ọma, ha na-aga Chineke. Ọ dị nwụrụ nsị ọ na-achịsa ọchị, onye ezigbo mmadụ ụlọ n'eluigwe ụzọ ezigbo mmadụ amara aka n'ihu. Ọ masị ndị Ukeji, ndị asụsụ na ndị enyi ejide daalụ.